ndị be anyị ụtụtụ ọma, ehihie ọma. Ọ ka bụkwa nwanne unu nwoke Kenechukwu Ndenanya. Tata bụ afọ n'afịa ndị Igbo. Afọ a ga-emekwara n'anyị mma. Onye ọbụla na-agba mbọ ọ ga-abalị ya. N'ụbọchị nke tata iji n'okwu ọzọ wee bịa ya na ndụmọdụ ya na ya so. Inukwu anyị tata ga-abụ mmiri ugo jiri saa ihu ya ka ụgbara ji saa ahụ ma chakee. Kedu ihe mmụta nọ n'inu a? Mmiri ugo jiri saa ihu ka ụgbara ji saa ahụ ma chakee. Ihe mmụta nọ n'ihe a bụ na ijighọ ihe ị nwere kpọrọ ihe. Ijighị kpọrọ ihe. Mana ihe ahụ iji kpọrọ ihe ka mmadụ onye ọzọ were baa uru, were bụrụ onye a na-anụ afịa. E nwere ụfọdụ ihe ọ ga-abịa ị na-eme ịma mma na ọ ga-enwetara gị ihe. O nwere ike ịmara isi na onweghị ihe ha bụ, maọbụ akwa ị na-eyi isi na onweghị ihe akwa ha bụ. I were etinye onye ọzọ ifu onye a ga-eji enwe ike a na-ajụzi ya were bụrụ onye ama ama maka akwa ahụ oyi isi na ọba uru. Ya bụ ka anyị hafụ inene ihe anyị nwere, ka anyị hafụ inene ihe ọbụla anyị na-etinye aka n'ime. Anyị chota ahụ na-eme ọ ga-abara anyị, ọ ga-adịkwara anyị mma ma anyị chota ma ọ na-etinye ihe n'ọrụ. Ya gazie.